ụlọ anyị maka anyị je anyị jeela ebe dị mfa. Sábì lékè. Anyị ga na mfa, biko emewe iwe ekwudokwu yi ịmụ ezugo ịmụkwa ọzọ ya ịmụ ọzọ. Mokwu ebe. Esi akpa ịmụta akpa ọzọ. Reverend Superior. Onye mmebi ụwa ya bụ ụwa bụ naanị.